Yeah, viewers all over the world, as you already know my name, Ogbuefi Eze-Ana Ugochitubelu and Oraifite. I'm an ancient high priest. I'm only in charge and Ugochitubelu na temple. And I buy for family, because all more the teacher. I'm because money is in charge and order and restoration evangelical mission, but only ambassadors than Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. No pochita no gawa kezo behind akwa makia 5 things. Gabon emenandoge. The man a special code one. Yes, group was special code one. He hope that I got Ugbochu. Yes. Then Obrona ụfọdụ n'ime ihe ndị a na-agụsị na-eme gị. Pay attention n'ihe gbasara ije ozi. The denomination also gị nọ na ya. Na-pay attention n'ihe gbasara ihe mmụọ. Yes. Na-enye aka. Ọ bụrụ iwu na mmadụ niile ga-abụ dibịa nwoke ma ọ dibịa nwaanyị ma ọ bụrụ pastọ. No. Mana ọ bụgo na onwe onye na-pastọ na-asọpọtụ ya. Etu a ka ọ dị. O nwere ndị ije ozi ha abụrụ full time. Ma ọ bụrụ iwu na mmadụ niile ga-eje ozi full time. Mana ọ bụrụ na ụzọ ihe niile a na-agụsị na 5 of them na-eme gị, ị nwere choice na ị ga-arụrụ ihe full time. Mana ọ bụrụ na some na-eme gị, gbaa mbọ na ihe ọbụla ị na-eme epekwana less attention n'ihe gbasara Chukwu na ụmụ mmụọ. Maka na isi ka ime ka ndị ọzọ si eme, ọ gaa ndị ọzọ ma agara because na ị nwere ịbụ a child of destiny. Now, nke nọ na-achịkọwa maka ya bụ ọ bụrụ na ịbụ onye from childhood, ị notice na ọ bụrụ na mmadụ mejọọ gị, ohe ahụ wute gị n'obi na onye ahụ na-enweta that is almost instant punishment. Ya bụ na ọ na-abụ mmadụ bụ mee gị ihe ọjọọ, ihe awute gị. And the one thing about these called ones bụ na ha bụrụ ndị na-abụ ọbụ imejọ ha owutie. O nwere ike ọgwa na ihe awutere ya. O nwere ike ogosi na ọ bụrụ na nwatakịrị obe akwa na ị na-arịa ihe ma ọ na imere ihe etu a, mana ọ ma ejebe ka o je were ike aka ya n'ụgbọ ọgụ. Ha na-abụkarị ndị ọgụ obere oge ọ tụọ n'ọgụ. Ihe ọ ga-eme iwe ka narị adatị na owutie. O nwere ike complain na ya na-arịa ihe obe akwa ịmanụ zoro, mana gị nwa na onwe gị ama na ada free. Ọ bụrụ na ịbụ onye ọ na-emebido na childhood, notice ya na ọ na-abụ mmadụ mechie. O nwere ike onye a mechaa gị datịrị emecha ọbịa ya biko. O nwere ike ọnwụ na o nwere ihe egwu bịa iyi egwu, ma ọ na o nwere ihe mere ziri enu. Ma ọ bụ na o nwere ka o si nweta hint na ihe o mere gị ya ebutere ya nsogbu ọbịa ya biko. Ọ bụrụ na ihe a na-eme gị from childhood and notice ya na onye ọbụla mejọrọ gị adịghị ana free, bụ na ọ na-eme gị from childhood. Ọ bụrụkwa nke na-eme gị na adult a, o nwere ike na ije gwọwa ọgwụ ma ọ bụ na-ememe nke, mana ana m agwa gị ihe bidoro from childhood. Onye na-notice na mmadụ mejọọ gị, ị complain na kpatakpata ibe akwa, ibecha akwa owute gị, mana onye ahụ eketa ihe. Onye ahụ nkwere ike ma ya mara ihe na-eme ya. Mana na onye ahụ ihe anụ ya fụ andị nwantịrị bụ na onye ahụ bido taba ha n'afọ bịakwa bịa gwa gị na ọ maka ihe ahụ o mere, mana ị nwere ike gwazi onye ahụ. Ụfọdụ n'ime ha ga-abịakwa bịa wee ọgwụ mgbaala na sinsi ya mere okwu ihe na ya alahụrụkwa ụlọ abalị. Ọ na-eme constantly even when you see a small boy till ịgbagota. Ọ na-eme gị even when you see innocent boy, even before ị malụ nwaanyị ma ọsọ like that. Ọ na-eme gị from that time. Or a strong sign. Neighbor a called one, special called ones. Yes. And they notice you know now madu me another thing anwa. Me ihe anwa. Iwe megide. Iwe nwe nwute onye a yeketia. Every time ihe mere m when I was growing up. Mgbe a na-grow up abụ o nwere mgbe a na-agwa ihe ebunu m ka n'isi. When I was in Onitsha then minus ije Ohalo seminary. Ma mgbe anyị na-eme program na Ohalo seminary, anyị na-eme program Mother TV Council. Then we batazie na Catholic Charismatic and Bible Society and otu mere sikwa wee baa ebe apụ awada. However, oge niile a na-eme those things, I noticed more one boy at that time. That is my first investment. Yes, my first investment. That time I was a contractor. That is, I can be the all awful now borehole got now then.
so ka m pụtachara mgbe ahụ fesizie ka nzọwazie onwe m then but abụghị ka na that time so this boy wee bịakwute m wee sị m n'ọnọdụ ya na-efesi that time na mago complain wa afọ ihe isi ike si oke kere ihe ị chọrọ ime ọ sị m na ọ bụrụ na ya fụ baro na ya eme gịnị na ya akwa sị ya akwa baro ọ sị m ya na ya akwa baro onye Ebonyi steeti nwee si oke kedu ka esi o wee sị m na o nwere ebe a na-ele baro na Ọzọmagana Ọnịcha and rest of them and ịmago na egocha baro ọ bụ ọsọ igo baro na igocha baro mgbe agaghị mana ndị baro nwere union a na-eje erejista irejista ya o nwere nọmba a ya enye gị afụ nọmba ndị baro na-ede n'ahụ baro ha yes all registration dị ya so wee je mere this boy ihe a mechagharịa ihe arị na si ya ngwa ego one ka unu na-eme na akaụntụ ọgwa m si ya even mekwuo less ma ya bụrụ na o nwere something ị na-eme. That is my first money. Oge anwa I was just still growing up. Aka m I just bidosia ịnwetaba ego ma ego nke aka m mgbe ahụ. So ọ bụrụ na asị bụ na m dị buoyant that time too much, but o kwuru that thing and feel I can afford it. So we go this boy new brand baro. This boy use baro up to just let's say a few months. Ọbịa one day sị m na baro anwa na ya o ji were ebujechala mmadụ ihe ndị ohi wee narịa baro. Sị aghọtara m ihe na-ekwu si na ndị ori na-arụ baro ka ọ na nwere onye imebiri ihe o sizie dị baro as punishment ma ọ na nwere onye iji ụgwọ o buru baro. This boy may insist na ndị ori na-arịa baro. Si anyị ọ na nwere onye njikwa ya again onwe onye iji ụgwọ enigwa ahụ iji ya ọ nara ụdị baro ma ọ bụ na o nwere onye imebiri ihe ọ dara ụdị baro na ụdị in exchange of ụgwọ ya ihe ya imebiri. We may insist si na ndị ori na-arịa baro. I did not believe the story, to be frank with you. Mgbe o kwutara ihe mgbe ya nkịtị si okay you can go. Akpọrọ m polisi ejọrọ m gba ya ụgwọ ejọrọ m bie nwere ọdị onye ikwu ya ma ọ bụ onye ibi ya n'ụrụ ya nọ si I can go. Ọ naba I can tell you oruro 1 month that boy ya ahụ a na-ekwu na ya ahụ ebugharị ahụ the boy nwụọ. Ịghọtara ya? The truth of the matter bụ na the thing pained me actually. Ihe o ji wee wute m bụ na that is my that onye na-agwa gị ihe aka m ya adị ihe dịka ebe aka si school pụta ọfọ ma adị ihe dịka ebe 22 years. But ebido n'oge gbawa mbọ military from school now anọ m na school na-eme ihe gbasara ọ zụrụ ihe gbasara ego. Yes, because my family were family na-eme trading both mother and father side. So that is my first encounter and the other ones who name and I find out so many of them will come back and apologize. So many of them will come and apologize. So many of them, some I better apologize. Okay. Man, even the rich men, ya na ha mere m ihe men ụdị na ha mere ihe ma ọ bụ ndị a ga-alụcha ọrụ ọ ma ofu ihe debe ahụ na ya bụ odogwu agba m ya nkịtị jee polisi gịnị ji eme gị. Till now I don't go to police. Yes, mgbe ya nkịtị but at the end of the day onye anwa either na onye abịa yo biko ma na onye ahụ nweta burula dị na ya. It's natural. So ọ bụrụ na ọ na-eme gị ị draw interested n'ime ihe etu anwa ọ bụrụ na n'imejọ m kpọje court ị ma na nchọrọ imere gị ebere mana ọ bụrụ nwa na m achọrọ ịkpọje court na m ekwuru okwu court ikwucha akọcha dị tin sị ọhịa ka ị chọrọ you can go gwa anaghị etu anyị ma ịgbago na problem. So that is the thing. So ọ bụrụ na ọ na-eme gị from nke a bụ na obido from childhood. Yes, ọ bụrụ na ọ na-eme gị from childhood da onye ọbụla mejọrọ gị na-abịa ayọ biko onye ayọ biko na ọ na-enwe problem then is one of the sign. Onwe ajụjụ inwe na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbalị gị family ebe chat me on WhatsApp 0805 7837672. Let us pray. Ekwere m na Chineke ekwere m na ọ dị ihe siri m ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụwo ya n'ihi na ọ masịrị ihe niile. Obi m siri ike na Chineke emegworo m ya gazie. May the blessings of Chukwu keep me in be with you all now and forevermore. Ya gazie udo